Ajino Moto Foods Nigeria Limited na ndị otu jikọrọ ndị nkuzi na-akụzi Home Economics n'ala Nigeria kpọrọ Home Economics Teachers Association of Nigeria ejikọga aka ọnụ n'ịnọ ọbịa na agba nke 49 bụ ọgbakọ omenafọ nke otu ahụ iji wee kwado ị na-esi nri etu kwesịrị ekwesị. Ya bụ mmemme bụ nke achịkọbara n'oge Prọfesọ Dora Women Development Center dị n'Awka bụ nke nwere mmadụ karịrị 250 sitere n'otu ahụ. Bịara ya bụ ndị sitere ihe ghọrọ steeti 36 enwere n'ala Nigeria. David Ndife wetara akụkọ a n'uju. N'okwu nnabata ya ka onye isi na ya bụ mmemme bụ Dọkịnta Esther Kantiok nọchitere dịka ọ na-anabata ndị mmadụ na ya bụ mmemme nke a na-eme kwa afọ, kelere ha na agbammbọ ha yana itinye uchu ha n'ịfụ na ya bụ ọrụ na-aga nke ọma n'agbanyeghị ọtụtụ ihe iche aka mgba bụ nke ọnọdụ akụnụba Nigeria wepụtara. N'ịgbapịa ya bụ mmemme ka kọmishọna na-afụ maka agụmakwụkwọ na steeti a bụ ọkammụta Ngozi Chuma Ude nke ọ bụ ọkammụta Mercy Okonkwo nọchitere dịka ọ na-anabata ndị otu union ahụ n'aha gọvanọ Soludo rụtụrụ aka na gọọmenti steeti a dị nkwadobe ma na-akwado ezi agụmakwụkwọ bụ nke ga-enyekwa aka n'ịfụ na mmepe na-aga na steeti a. Na nkụzi ọzọ ka onye jibugoro ọkwa kọmishọna na-afụ maka ndị ntorobịa nakwa egwuregwu na steeti a bụ Dọkịnta Chinwe Anọwai nakwa onye isi Home Economics Department na Nwafọ Rizu College of Education Nsugbe Dọkịnta DN Ezenwanne lụtụrụ aka na uru Home Economics bara ma kọwaa nọ na-enye aka imebilata ọtụtụ ihe iche aka mgba n'obodo dịka enweghị ezi nchekwa, ịfụ na ezinụlọ na-abawanye, ezi ahụike, akparamagwa ọma nke ndị ntorobịa nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Anọ na ya bụ mmemme wee gbaa egwu ma waa achịcha tinyekwere onyinye nkwanye ugwu bụ nke mee ka ya bụ mmemme daa ụda.